Akwụkwọ nke Matiu, isi nke 6. Kpachara anya ka ị ghara inye onyinye ebere gị n'ihu mmadụ ka ha wee hụ gị. Ma ọ bụghị ya, ị gaghị enweta ụgwọ ọrụ nke Nna gị nke bi n'eluigwe. Ya mere, mgbe ị na-enyefe onyinye ebere gị, ị gaghị afụ opi n'ihu gị dịka ndị ihu abụọ na-eme n'ụlọ nzukọ na n'okporo ámá, ka mmadụ kpere ha ekpere. N'ezie, asị m unu, ha na-enweta ụgwọ ọrụ ha. Ma mgbe ị na-arụ ọrụ gị, ekwela ka aka ekpe gị mara ihe aka nri gị na-eme, ka ekpere gị wee bụrụ ihe nzuzo. Nna gị onye na-ahụ ihe nzuzo ga-akwụghachi gị ụgwọ ọrụ n'ihu ọha. Mgbe ị na-ekpekwa ekpere, adịla ka ndị ihu abụọ, n'ihi na ha na-ahụ iguzo na ụlọ nzukọ na ndị na-anabata okporo ámá n'anya, n'ihi na ha chọrọ ka mmadụ hụ ha. N'ezie, asị m unu, ha nwere ụgwọ ọrụ ha nke nọ n'ime ụlọ. Ma mgbe ị na-emechi ụzọ gị, kpee ekpere nye Nna gị nke nọ na nzuzo. Nna gị ọ ga-akwụghachi gị ụgwọ ọzọ, na-ekwughachikwa ihe dịka ukwuu dịka ndị mba ọzọ, n'ihi na ha na-eche eziokwu. Mgbe ọzọkwa, a ga-anụ ha n'ihi okwu ha dị egwu. Ya mere, unu adịla ka ha, n'ihi na Nna unu maara ihe unu chọrọ tupu unu arịọ ya. Ya mere, kpeenụ ekpere otu a sị: Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, alaeze gị bịa, ka uche gị mee n'ụwa dịka ọ dị n'eluigwe. Nye anyị nri anyị kwa ụbọchị taa. Gbagharakwanụ okwu anyị dịka anyị na-agbagharakwa okwu anyị. Unu enyekwala unu onwe unu n'ọnwụnwa, kama nyenụ onwe unu n'ọṅụ. N'ihi na alaeze na ike na otuto bụ nke unu ruo mgbe ebighị ebi. Amen. N'ihi na ọ bụrụ na unu agbaghara ndị mmadụ mmehie ha, Nna unu nke ebighị ebi ga-agbagharakwa unu. Ma ọ bụrụ na unu agbagharaghị ndị mmadụ mmehie ha, Nna unu agaghị agbaghara unu ọzọ. Ọzọkwa, mgbe unu na-ebu ọnụ, unu eyila ndị ihu abụọ, n'ihi na ha na-eme ka ihu ha yie ka ndị mmadụ na-ebu ọnụ. N'ezie, asị m unu, ha nwere ikike ha. Ma mgbe unu na-ebu ọnụ, tee isi unu mmanụ ma saa ihu unu, ka unu wee ghara iyi ka ndị na-ebu ọnụ nye m, kama ọ bụ nye Nna unu nke nọ na nzuzo. Nna unu nke na-ahụ ihe na nzuzo ga-echebe unu n'ihu ọha. Unu echekwala akụ n'elu ụwa, ebe ebu na ire ere na-emebi emebi, ebe ndị ajọ omume na-egwupụta ma na-ezu ohi. Kama debe akụ gị n'ụwa, ebe bụ ma ọ bụ ire ure na-emebi emebi, ebe a na-egwupụta ma ọ bụ na-ezu ohi na-eme. N'ihi na ebe akụ gị dị, ebe ahụ ka obi gị ga-adịkwa. Ihe nke ahụ bụ anya. Ya mere, ọ bụrụ na anya gị edobeghị onwe ya, ahụ gị dum ga-enwu. Ma ọ bụrụ na anya gị adịghị njọ, ahụ gị dum ga-agba ọchịchịrị. Ya mere, ọ bụrụ na ihe dị n'ime gị ga-agba ọchịchịrị, olee otu ọchịchịrị a si dị ukwuu? Ọ dịghị onye pụrụ ijere ndị nwere abụọ ozi, n'ihi na ọ ga-akpọ otu asị ma hụ nke ọzọ anya. Ma ọ bụghị ya, ọ ga-arara n'otu ma leda nke ọzọ anya.
unu apụghị ijere Chineke na akụnụba ozi. Ya mere, ana m asị unu, echegbula onwe unu maka ndụ unu, ihe unu ga-eri maọbụ ihe unu ga-aṅụ, maọbụ maka ahụ unu, ihe unu ga-eyi. Ndụ ọ bụghị ihe karịrị nri, ahụ ọ bụghịkwa ihe karịrị uwe. Leenụ ihe ndị a dị n'ụwa anya, n'ihi na ha anaghị akụ mkpụrụ maọbụ na-aghọrọ ihe ubi maọbụ na-eweta ihe ubi n'ụlọ nkwakọba ihe. Ma Nna unu nke bi n'eluigwe na-azụ ha. Ọ bụghị unu ka ha mma? Onye n'ime unu na ịkpachara anya nwere ike itinye kubit n'ogologo ya? Gịnịkwa mere unu na-echegbu onwe unu maka uwe? Ma otu okooko olili nke ubi si eto, ha adịghị agwụ ike ma na-atụgharị. Ma gwa unu na Solomọn n'ịma mma ya niile adịghị ada mba dịka otu n'ime ndị a. Ya mere, ọ bụrụ na Chineke yikwasị ha uwe otu a, ahịhịa ubi nke atụbara n'oké osimiri taa, ọ ga-eme ihe karịrị nke ahụ na unu ndị okwukwe nta. Ya mere, unu echeghị echiche isi, gịnị ka anyị ga-eri? Gịnị ka anyị ga-aṅụ? Gịnị ka anyị ga-eyi? N'ihi na ihe ndị a niile na-echegbu ndị mba ọzọ. N'ihi na Nna unu maara na ihe ndị a niile dị unu mkpa. Ma buru ụzọ chọọ alaeze Chineke na ezi omume ya, a ga-agwakwa unu ihe ndị a niile. Ya mere, unu echegbula onwe unu maka ọnwụ, n'ihi na ọnwụ ga-elekọta onwe ya ụbọchị ahụ zuru oke maka ahụhụ nke ya.